Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Onye ọkaiwu Kenneth Okonkwo ekwuola n'eze warawa ugbu a na ya bụrụ na onyeisiala Tinubu azọ ọkwa onyeisiala n'ime afọ 2027 na-enweghị onye enyemaka ọbụla na ọ gaghịkwa enwetakwa mmeri n'ihi na ọhaneze agaghịkwa atụnyere ya vootu n'ihi mmekpa ahụ ndị ha gabigara n'okpuru ọchịchị ya. Dịka ọtụtụ ụmụ afọ ala anyị malitere ime njegharị iwe taa n'ogbe ụlọ omeiwu etiti dị n'Abuja iji kpọọ oku ka ndị omeiwu manye ya n'iwu inyepụ ngụkọ okwe vootu ozugbo a na-atụpụ ya n'igwe ọlọrọ ọhụụ eletrik. Maazị Peter Obi so wee bịa njegharị iwe ahụ taa. Maka ọ dị nwanne nwoke aka chịbụrụ steeti Ekiti Fayose bụ Isaac Fayose akọwala na njegharị iwe nke taa bụ nnọọ nke ịdọ aka na ntị n'ihi na ha ga-echebiri ndị omeiwu etiti echi ma mara ihe ha chọrọ ime. A ga-echeta na ndị omeiwu n'ụlọ sineti ga-ezukọta n'ọgbakọ ọdọrọkọ echi bụ Tuzdee. Ndị omekome na-eji ndụ ọha egwu egwerala obodo Mushere Chiefdom nke ọchịchị kansụl Bokos n'ime steeti Plateau chụpụ ndị bi n'obodo gụgharịa ya ahụ ọzọ ma hiwe ụlọ ụka alakụba n'ime ụlọ ụka Kraịst dị n'obodo ahụ. Ndị ụlọ sineti nọrọ n'ọgbakọ ọdọrọkọ ha taa mawapụta iwu nke kwadoro inyepụ ngụkọ okwe ntụliaka elu ozugbo a na-atụpụ ya site n'igwe ọlọrọ ọhụụ eletrik ma tinyekwa mgbakwunye n'iwu ahụ na ya bụrụ na igwe ọlọrọ ọhụụ ahụ arụghị ọrụ nke ọma na a ga-eji akwụkwọ ndekọ ederede nyepụ ngụkọ okwe ntụliaka elu ahụ. Maka ọ dị dịka ụmụafọ ala anyị zukọkwara taa iji kpọọ oku ka manye ya n'iwu iji igwe ọlọrọ ọhụụ eletrik nyepụ ngụkọ okwe ozugbo a na-atụpụ ya. A hụrụ ọtụtụ igwe ndị agha soja na ndị uwe ojii bụ nke ọtụtụ mmadụ katọrọ dịka ndị uwe ojii na-aka chịbụrụ steeti Rivers Rotimi Amaechi nwere nkọrọta n'oge njegharị iwe ahụ. Maazị Rotimi Amaechi kpọọ ọkpara ya nwoke onye bụ dọkịta bekee wee bịa njegharị iwe ahụ n'Abuja. El-Rufai etoola Peter Obi maka iso wee bịa njegharị iwe ahụ ụnyaahụ ma rụta aka na ya kara iso Peter Obi wee bịa njegharị iwe ahụ ya bụrụ na ọ nọ n'ime ala anyị ka ọ dị ugbu a. A hụrụ ọtụtụ ọnụọgụgụ ndị ọrụ nchekwa taa dịka Nenadi Usman weghara oche n'isi ụlọ ọrụ pati Labour nke dị n'Abuja. Ọchịchị etiti enyela ụlọ ọrụ NAFDAC ntụziaka ịkwụsị mmachibido amachiri nrepụ maọbụ nrụpụta mmanya na-egbu egbu n'akwụkwọ sachet gbaa gburugburu ala anyị. Ọchịchị rịpụrụ ịgba n'ime ala anyị gbaa gburugburu n'oge na-adịghị anya dịka ndị ọrụ n'ụlọ ọrụ eletrik enyela ọchịchị etiti ịdọ aka na ntị abalị 21 na ha ga-amalite mfanye aka n'okwu ọrụ ya bụrụ na emezughị ọchịchọ na arịrịọ obi ha niile. Onye na-achụso nta ugwu ruru ọha na eze Omoyele Sowore ekwuola ugbu a na-apụghị inwe ntụkwasị obi n'ebe ndị sinetọ ala anyị nọ n'okwu mekọtara iji igwe ọlọrọ ọhụụ eletrik enyepụ ngụkọ okwe ozugbo a na-atụpụ ya n'ihi na ha pụrụ ime nrụrụ aka n'iwu ahụ iji kwado agụrụ nke onwe ha. Nwanne nwoke nke nta aka chịbụrụ steeti Ekiti Fayose bụ Isaac Fayose akatọọla ndị Igbo n'ihi nwe oke ọchịchọ banyere ego nakwa ịbụrụ ndị a pụrụ igobiri site n'ego dịka ha gbanahụrụla nwanne ha nwoke Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ dị na Sokoto ebe ndị Yoruba na ndị ugwu agbanahụbeghị Sunday Igboho na Chek Gume. Ndị ụlọ omeiwu etiti mba US ekwupụtala nchụso iwu nke ga-enyepụ ntaramahụhụ gaa n'aka ndị Fulani ikpe gbachigharị ehi Chek Gume nakwa aka chịbụrụ steeti Kano Rabiu Kwankwaso n'ihi mapụta iwu sharia nakwa ịkwado igbu ọchụ. Ndị ọrụ nchekwa nọrọ taa gbalị ike ha ịnwụchi aka chịbụrụ steeti Kaduna Nasser El-Rufai n'ọdụ ụgbọelu ozugbo ọ lọbatara site na mba Ijipt mana ọ jụrụ iso ha gwa ha ka ha gosi ya akwụkwọ ọkpụkpọ oku ya maka ọ dị ha napụrụ ya akwụkwọ ikikere njem paspọtụ ya. Onye isi oche pati PDP Turaki agwụchala n'ụlọ ikpe kpegara ugbu a maka ịnụrụ okwu ikpe banyere dọgadoga oche pati PDP. Maazị Rotimi Amaechi ekwuola ugbu a na a pụrụ inwe nguzogide kpụ ọkụ n'ọnụ n'ime mpaghara ndịda n'ime afọ 2027 megide onye sitere mpaghara ugwu iji aha pati ADC azọ ọkwa onyeisiala. Ndị ụlọ omeiwu mba US ebola ebubo ugbu a na ọ bụ ụmụafọ mba China ndị na-egwupụta akụ ndị dị n'ime ala bụ ha na-akwado n'ụzọ ego otu Boko Haram na otu ndị ọzọ na-eyi ndụ ọha egwu site n'ịkwụpụ ha ego inye ha mkpuchite iji gaa n'ihu igwupụta akụ ndị dị n'ime ala n'ụzọ iwu na-akwadoghị. Ụlọ ọrụ INEC ekwupụtala ụbọchị ndị ha tụrụ atụmatụ ya ịhazi ntụliaka elu ozuru ala anyị ọnụ n'ime afọ 2027 dịka ha na-atụ anya ịhazi ntụliaka elu ọkwa onyeisiala n'abalị 20 nke ọnwa Febrụwarị afọ 2027. Aka chịbụrụ steeti Kaduna Nasser El-Rufai agwala Atiku Abubakar n'abalị ụnyaahụ n'oge Atiku kpọtụrụ ya n'ụlọ obibi ya na ọ bụ Nuhu Ribadu nyere ntụziaka ka nwụchi ya n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe dị n'Abuja. Na nzaghachi Atiku gwara ya na ha niile ga-ejikọta aka ọnụ chụpụ Tinubu pụọ n'oche ọchịchị n'ime afọ 2027 n'ihi na ọ chọrọ ihiwe naanị otu pati ndọrọndọrọ ọchịchị n'ime ala anyị. Mba Ukraine ebutela ozu ụmụafọ ala anyị Naijiria mmadụ abụọ bụ ndị ha na-ebo ebubo na asonyere mba Russia ịlụso mba Ukraine agha. Ha kpọpụtara ha dịka Hamsat Kolawale gbara afọ 42 nakwa mba Stephen Udoka gbara afọ 38. Onye omeiwu mba US Riley Moore akọwala ugbu a na ya bụrụ na ndị omeiwu mba US ehiwe iwu nnwere onwe okpukpere nke ha na-achụso na ọ ga-enye mba US ikikere inyepụ ntaramahụhụ gaa n'ebe ndị na-akpagbu ndị nke Kraịst n'ime mba Naijiria. Obi onyeisiala ekwuola na a ga-enyepụ Nasser El-Rufai ntaramahụhụ n'ihi ikwu na ihe na ụfọdụ ndị nwere ụzọ ha si egere ọkpụkpọ niile onye ndụmọdụ nchekwa ala anyị Nuhu Ribadu na-eme. A ga-echeta na El-Rufai kwuru nke a n'oge a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe omume n'ụlọ ọrụ Arise TV. Ka ọ dị ụlọ ọrụ na-eme nnyocha Chandum na wuruwuru ICPC gụnyekwara ụlọ ọrụ EFCC enyepụla El-Rufai akwụkwọ ọkpụkpọ oku ugbu a. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akpọkuola ụlọ ọrụ INEC ka ha lebagharị anya n'oge a tụrụ atụmatụ ịhazi ntụliaka elu afọ 2027 n'ihi ekpere Ramadan ndị Alakụba.
ọgwụnụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka a. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.